na ịchọ dị obodo oyibo, one nekwa anya ka ngwa gị gee ntị ọfụma. Ịbụrụ nwoke ịbịa n'obodo oyibo, makwa na nwoke anaghị eme ọgana mgbumgbu. Ịmago ịfụta ijekwere ọlụ nata mba, ị ga-eshi nri, ị ga-azụ ụlọ, ị ga-eviche toilet, ị ga-awapụ nwa pampas, ị ga-enekọta ụmụaka anya. Nwunye gị mụọ nwa, unu ga na-eke ụmụ nkịta anya abalị o mee 3 hours, nwunye gị etete mee 3 hours ma ọ 2 hours. Ọkwa ka esi eme n'obodo oyibo. Then ụmụ nwaanyị abụọkwa ebe a na-eme uli akụ, ịkpata ego itinye na Central Bank sọsọ ga na-eli mbakwa. Ị ga-akọntribute ego eji akwụ ụgwọ ụlọ, ego eji akwụ ụgwọ mmiri, ego eji eme ihe niile. And ọzọkwa ị ga-akọntribute n'ego eji ga-eji lụọ ụlọ be di gị. Ụfọdụ ụlọ iwere katapila kpọkapụ ụlọ ahụ, mkpọmkpọ ụlọ dị be di gị lụọ onye ụlọ, especially ndị na-alụ nọọsụ na Amerịka, fa na-enwe aja ego. So ịbịa iwere katapila budoza ebe di gị ahụ lụọ onye ezigbote ụlọ. Ọ bụ ya bụ na abụ nwaanyị, ọ bụrụ onye na-eme iche onye a na-eme iche. Ọ bụrụ na ịghọta ihe m na-ekwu na ị ga-emenwu ya, isi connect and connect ya ga-ime ọfụma. Ime njọ ife ihe ga-eme gị, ịghọtago. Ihe a bụ agreement, ọ bụ deal. So ọ bụrụ na ị chọrọ ya, isi yes, isi connect. Ngwa ka emesịa ka anyị nezie anya.